mero mero prano monya wero mo anu wi mo werendo prano ma ndu bi nyoto ewo anwu bi ha re kom Dada una mawo. onye na-egbugu Dada una mawo. Chitro awuno Dada na magara onwe m ebe m gara ịzụta ihe o. Ụmụ okorobịa atọ nọ isi ngwa. A na-eme m si ekwe m aza. ha na-eme gị so Atụtụrụ ya ka ọ mee ya. M si ya na mma gị kpọta dede na dede m onye ike. Asị m ga-apụta gị na onwe dị ihe ị ga-eme. isi ha akọ gị ihe na ịkpụrụ aha m gwa ha na ọmụ nwunye ha akọ gị ihe Ee, asị na mkpọ ọgwụ onwe dị ihe ị ga-eme, onwe dị ihe ị ga-eme ha na mkpọ gị na gị bịawa. ịgwakwa ha na mgbe ọta apịapịa ịgwakwa ha na mmụọ olumba Rudele otu ị na-esi ekwu ka a gwara m ha agwa asị na brọda m onye ike. Asị pụọ gị. ịgwakwa ha tabịa n'ala ntụtụ ihe akụ esi lokal gọọmenti niile na ọmụnwawo tụrụ ọgbajie Ee. agwụla ha taa maka Chineke onye ekụrụ gị ihe ma meri dị ya ka ụtara taa ya kpọ m onye baskat kwesị akụrụ ha gị ihe Ee. bịa ngwa ọ gara ha taa nwa ọhụrụ dị ka kọ gị ihe n'ezuru m eyiele ha Aku yang nak agak. Hanya ele ndị onye. ụmụnna Onye ka what to say. asị m otu dị jeso apụtara m na-elogo ebe anyị shi blọk rosary nwunye m nwaanyị akwụsị m so na-adị ndị ọwụ ọsọ na ụnụ bara ya mba n'ihe ọjọọ mere ọnụ m sị ya ji m ndị ọma aga kelee ha na agbalịala ha onye m sị m bịa m kele ọnụ ka ụnụ nwa aka nụ nwa na-ede n'ihe agwụla nga ya So one day you walk wagging now, but what would the boss man for him was so downgrade them walk or out. My boys are my 3 day or better. If you see, if you complain, get me fair. akwụhụla n'ihe m akwụhụla ihe m na-agwagụ mgbe ọbụla Dede, chiri. Ọkwa isi na ịbịa nga ị ga-afụ ha ka olugbo. Na ị ga-amị ha ka ọsọ. Iburu ihe soro m. Oh, he mmike Biange. onye isi ọwụlụkwa ihe m kwuru ihe m sị saa asị m so na wụ na mbịarute nga na aga m etigo ọnụ n'ekpere gwanna anyị dị nsọ ya nyere ọ n'aka na nwunye m n'ụwa ọgbanje na-enye nsogbu otu ị hụrụ ihe emeghị n'ụwa ọgbanje ọgbada aka Dede, ọkwa isi na isi Yeah, come here. n'afọ mmụọzi. Come here. Come here. ọsụ Onye ajibi. But trouble here. Dede, lee ihe mere ngwa alaik dị me. Hei, Chineke ihere ga-emegbucha na m. Dede, ịgara ngwa n'olu ka a na-enwe gị n'olu ga na-eme eri si chọrọ ị ga-afụ ha ka olugbo ị ga-amị ha ka ọsụ ị ga-eme eke ngịrị ka ị mere mba ị gara ngwa ngịrị ka ị mere ị na-asị ha ototiri ije esu na ibere ikele ha na ị ga-eti ha n'ekpere ị ga-eme eke ihere emegbucha ọwụrụkwana gị ile dị ụmụ okorobịa wa anya n'ezinu otu na-ekwu ụkọda ha ṅụde m fụọ m ka m ga-afụrụ olugbo fụọ m ka eri mmiri ote mbalaka baa m ote bajisa m oyi m laa n'ize ọrịa ite ya na m gara agba ọtọ mgbe ị chekara ha ọkpa ịmadụ mgbe ị na-agị dede mgbe ị fuli gị elu ọkwa gwara m agwa ha gwara m gị sị ha sị m kpọta gị na ha sị m kpọta gị nwere ihe ị ga-eme ekwuru m ekwu ya efuwa bụrụ na-agba na-aga na-afụli elu igere ngwa chọrọ iti ha n'ekpere chọrọ ibere ha aba chọrọ ịsa ha Hail Mary full of grace ọhịa ị chọrọ ịga ngwa gị ime ya wụrụ gị gidebe ihe mmiri lekwuru ụmụ okorobịa wa anya n'anya ndị awụghị mmanụ ndị were wụrụ ọkụ sigote ekpe obi ha erele wụrụ ọkụ mmụọ gị sị m ga-aga ekwesị na Chineke nwere mmekọ ọmụtụ na-agụgba ụmụazị wa were m were mmejisa m oyi gị sị m mmiri gara ga ịgba ọtụtụ na-enweghị isi n'ọdụ dede n'olu ka a na-ewe gị n'olu ogo na onwe gị ewe gị n'izuzu ọkpụ ewe gị n'izu ọkpụ mgbe ị na-azụrụ ha ọkpọ ịhụrụ denja ịhụrụ ọnụ agụ ga na-azụrụ ha ọkpọ chere broda mmi
ebere m emetecha na m gị asakịrị gị sọọchị mgbasị gị sepụrụ ala mgbasị gị fete dị said likwilikwi ihe ị na-atachi eze mba gwakwa m ihe ọdọ gwakwa m ihe ọdọ m gịrị na-afụli elu na-eme ụmụazị ibe ma adị m abalị ime ha dịdị nwa itoro eto ọkwa gị rụziri ebe ahụ tọ n'onye gara brokroji ndị mbọ kọrọ ihe kọkọ agụ ka nga akụrụ nwa ebe dị ngwa ejikwa ha kọrọ ihe na-akọ akọ ejikwa ha ngọkọ ube ịbịara nga anọ na-akọfere iri ichiri were ndụ m tiga na dangerous ịhụnanya ndụ Chineke kere kekwe ihe ọma mgburu ndụ m ga-atiga n'ọnụ aga na mbere ịgba ọtụtụ mgbe ị chegara ha ọkpị mmadụ ị na-azụ ọkpụ ziga ama ọkpụ sitere onwe gị nsogbu bịa ịbajilaga m n'ime ọnwụnwa m ga na-aga alụ ọgụ nle lamọn aga ha ka aga anọ prelesi gị otu ela ndụ ha n'iyi akpọgide ha onwe ha ọkụ site n'ụwa kpọrọ onwe ha ọkụ kpọọ gị n'ọkụ mmụọ gị sị m bịa m ga-aba ha ọgụ ana aba ha ọgụ m na ha ọwụ ihe m jiri gba onwe m ogige gba ọbara Kraịst ejiri m ọkụ mmụọ gba onwe m oge ndị ka abụrụla ọkụ mmụọ ihe m wụ nwa mmeri ị na-atagasị eze ị na-alụkwa ọgụ nkata rikwe ego rie ego nonsenses ibere ewetara m ọnụ maka Chineke atụ ụmụazị wa mega taa kwuo ofe nchọm ihe m na-eme ha ngwa ata ha kelewe Chineke na anọ m n'ime mmụọ asị eweziga ekpere anyị mege eweziga na anyị nọ fasting and prayers maka Chineke ihe m na-eme ụmụazị ahụ taa hapụkụ ime mmega ngwa ọkwa pile otu o shiri m n'obi ọ na ngara olele ya mmụọ Chineke agbala ma masị melalo melodam nwere onwe m melodam welala onwe m ma jikalala onwe m eweziga na nwa ime oji ekpere na-abụ ọma jikalala onwe m ote taa ụmụazị a na-eri m ga-aka m ga-eriri afọ ahụ